Pastor. Pastor. When you get belle. As you can't carry and come, you can't burn the pikin. Waiting they can't do you. Carry. They carry the pikin. Can't do you waiting. Pursue me. Pursue me. They pursue you. Quel is a man of 50,000? Il est beaucoup de mois before. Quel is a man of 50,000? Elle est beaucoup moins before. De quel cas qu'on a onye kwuru okwu nwa kezi ka o si mmalụ o ji fọ approach you. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ihe onyonyo si n'obodo Oraifite nke nọ n'ime okpuru ọchịchị Ekwusigo na steeti Anambra wee pụta bụ ihe onyonyo na-egosi nwata nwa agbọghọbịa agbanyeghị na ọ sị na ya alụọla di, onye nke ejidere n'ahịa Oraifite dịka ọ na-achọ nwatakịrị nwaanyị ọ ga-ezuru dịka a na-agba ya bụ nwaanyị ajụjụ ọnụ. Ọ sị na ya bụ onye obodo Ọkigwe na steeti Imo mana ya bi n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North na steeti Anambra. O wee sị na o nwere otu nwaanyị bi na Asaba onye nke ya na ya kpara ya chọọ nwatakịrị nwaanyị ya ga-ekutere ya na ya ga-enye ya Naira 50,000 bụ 50,000 naira. O wee sị na ya aga anụ na ya bụ ahịa Oraifite ebe ya gara ka ya chọọ nwa ya ga-ekuru bụ ebe aka nọrọ wee kpara ya. Dịka ndị na-agba ya ajụjụ ọnụ na-ajụ ya, ha na-asị ya na o nweburu nwata nwoke onye nke a sị na ekuburu na gburugburu ebe ahụ n'ụtụtụ ụbọchị ahụ ejidere ya, mana nke nwaanyị gọrọ agọ sị na ya amaghị maka nke ahụ, na ọ bụ naanị nwata nwaanyị ka a sị ya chọọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka o si wee gaa n'obodo Oraifite nke nọ n'ime okpuru ọchịchị Ekwusigo na steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Kele afa o. Onyinyechi. Onyinyechi onye? Ọnọra. Yes sir. Onye ebe? Imo State. Ke pati Imo? Ọkigwe. Ọkigwe? Yes sir. So kele bi beziri? Ebe mbezi bụ Ọba. Ọba? Kesa dị ọ n'Ọba? Old Road. Ọba Old Road? Yes sir. So gịnị meta? Ihe metata bụ na m bịa afịa Oraifite ka m tebịa golefe. So ọ nwezi onye shi m na ọ bụ na mfụ nwata kwutele nwa nwaanyị kwutele na ọ ga-enye m 50,000 basịa oke na mma try ka mfụ nwa nwaanyị sosidi mmekwute m nwa sosidi kwere mma abatakwa maka chọkwa m nsogbu. So me asosidi ndị afịa wee na-ewoto na njairizu mbịazịa na steshọn ụjọ abịazịa m nọ n'oge enwe ọzọ m ike ga-ekwu na nchọrọ ikwude nwa na asosidi so ekezie m aka na-abụ so dị aka ahụ na-elo m sizia wa ngwa wapụta na mụ nwa na onwe m ga-akọnfesi kwa ka m gwawa ihe bụ eziokwu m wee na-agwaziwa na nchọburu ikwu nwa nwaanyị wọ mana asọsidiri. So what of nwa nwoke kịta na-ekwu na nwekwa nwa nwoke ibu ụzọ kwuru? Ekwuru nwa nwoke eziokwu. Ikubere nwa nwoke? Ekwubere m eziokwu. So ebe ibeziri Ọba? Yes. Onye achịgụkute ebekere ebe onye ahụ nọ? Nke nwaanyị a. Onye chịgụkute nwa nwaanyị ahụ? Ọ na Asaba. Asaba. So ọ na-ekuje n'Ọba dị nye nwa beje kpọrọ ya ka ọ ngụ ya ekujere ya na Asaba? Ọ sị m na ọ bụ na m zute ya na ọ na-nkwutere ya Agofri Okuluzie. Agofri Park? Yes sir. So ebe a ka isi mmazi na 50,000 ilebugo dị nwa before ka isi mma na 50,000 elebugo nwa before de kelu ka gụ na nwa onye ahụ onye kwuru okwu nwa kezi ka o si mmalụ o ji fọ approach ewu ọgụ nwa mere approach ka onye nwa mere approach? Onye nwa mere m approach wosu na ebe gwara na ọ chọrọ nwa nga nwoke kwutele onye 50,000 ha asọsidiro so rapụzi so the mana onwe ndị na-announce kịta na onwe nwa nwoke ikuje n'ụtụ? Mba, ekwuru nwa nwoke eziokwu. Nke anwa bụrụ eziokwu, ekwuru nwa nwoke mma atụ asị ekwuru nwa nwoke. So ọ na fine out kịta na onwe nwa ikuje gere fichọ ka emewe fine dia at ekwuru nwa nwoke eziokwu, ekwuru nwa nwoke fọ na akama ekwuru nwa nwoke mma atụ asị. Mana mgbe izizi njụrụ wine egbere m
agba sugo gwa mejoku na ma afugo me everything why na gbara m manager ojo so enugo di ebe keke ebe di una alu ọ na ya keke ebe ka obeziri that same house Oba old road okay ọkụ ikirichala ya bụ ihe onyonyo na-etufughị oge ihe onyonyo ọzọ a ga-enyonyekwa anya na ya bụ ihe onyonyo yikwara nke a otu ihe onyonyo na-efegharị n'efere mba ụwa kamgbe ihe dịka mkpụrụ ụbọchị abụọ gara aga bụ ihe onyonyo na-egosi nwata nwaanyị a onye nke kọwara onwe ya dịka Favour dịka esi wee na-ahụ na ya bụ ihe onyonyo ahụ ezuchaghị ya oke ma ha na-akọwa na Favour bụ onye steeti Delta mana ọ sị na o nwere otu onye ụkọchukwu kpọrọ ya wee bịa na ya bụ mba nnọọ mgbe ya dị ime ọ tụrụ ime mkpuke o wee sị na o nwere otu onye ụkọchukwu kpọrọ ya wee bịa na mba nnọọ wee kpọnye ya otu nwaanyị onye nke na-amụghị nwa asị ka ọ nọrọ ebe ahụ buzuo ime ya ma mụọkwanụ nwa ka a nọrọ ebe ahụ leta ya anya mana ya bụ nwata nwaanyị kọwara na ozugbo ya mụchaghara na nwa ka ndị ahụ napụrụ ya nwa ya wee chụpụ ya n'ụlọ ya na-agagharịzi na-enweghị ebe obibi makwanụ ebe ọ na-atọrọ isi nke ahụ buteziri ọtụtụ ụmụ nwoke ndị Akalogori ndị bi na ya bụ obodo wee na-atụzi ya bụ nwata nwaanyị ụtụ amụ onye nke arapụ onye nke ọzọ abanye ma dịka anyị si wee nweta ya bụ ihe onyonyo amaghị m nke nwaanyị mere ya bụ ihe onyonyo mana onye anyị si na peji ya wee nweta ya bụ otu nwanne anyị nwoke ama dịka Livinus Nwosu bụ onye nke ọtụtụ ndị mmadụ ma ama n'iru akwụkwọ efere mba ụwa dịka onye na-enyekarịrị ndị nọ n'ụdị ọnọdụ a aka ya bụ maazị Livinus Nwosu agbalakwanụ ọtụtụ mbọ na ya bụ okwu ma o werela ndị ọrụ uwe ojii wega nwụchie ndị ahụ napụrụ ya bụ nwata nwaanyị nwa ọ mụrụ ma nwụchikwanụ ụfọdụ n'ime ụmụ nwoke ahụ bụ ndị na-atụ ya bụ nwata nwaanyị ụtụ amụ na-etufughị oge ka anyị hụ ka ya bụ akụkọ si wee gaa ma anyị ga-eburugodo ụzọ nye anya n'ihe onyonyo nke mbụ nke wepụtara akụkọ ya bụ nwata nwaanyị ebe ọ nọrọ wee kọọ ije ụwa ya anyị kiricha ya bụ ihe onyonyo anyị kirikwanụ ihe onyonyo ndị ọzọ so ya ka m pụtakwanụ. Favour, stop laughing. Stop laughing. Do you hear me? Where are you from? Delta. You're from Delta. Which side for Delta are you from? Delta State. Delta. I know say na Delta State. Which side for Delta State? For Elawo. Elawo. How old are you? 13 years old. Yeah. 13? You're 13 years old. How old? Who carry you come Imo State, this village? Who carry you come this village? Pastor. Pastor. When you get belle. As you come carry am come, you come born the pikin. Wetin they come do you? Come. They carry the pikin. Come do you wetin? Pursue me. Pursue me. They pursue you. So now you know they see your pikin. Which pikin where you born, boy or girl? Boy. Where the pikin come dey? You dey for Naka. You dey for where? Naka. Naka. Umunaka. You dey for Umunaka. So the person where you born the pikin for, where carry you come this place, you come born the pikin. He know they help you. Where you dey sleep? Outside. You dey sleep for outside. You been tell me say boys wey dey for this village they sleep with you. Which how many of them they sleep with you? My friend dey for you. My friend dey for you, not the document. So they ride the motor. They ride the motor and they sleep with you. Our office. Beju. Who? Beju. Talk big audible. Beju. Beju. Do something that is for. You go, Papa. And grandpapa. Then who again they sleep with you? So I did for you. This old man where they here they sleep with you. Which other boys they sleep with you? And this one did for you. And they sleep with you too. And that time where you been born pikin, they can't sleep with you. You can't still get belly again. How the belly take come out? They come out to. How the thing take come out, con? If I go for my belly. Who flog you for your belly? My brother.
him flog you for your belly. The person where you born the pikin for, flog you for your belly. The pikin don't come out. So that your auntie now we carry you come here now where you born for. Why they know they take care of you? What I tell her? What I tell her? What I tell her? They look me, they talk. You say why is waiting? What I do well. No, I don't see. No, I say for village. Since when you born the pikin, you don't carry your pikin. When I go. They know they agree you carry your pikin. They know they agree you carry your pikin. Guys, this is Favor. Yesterday I came to burial service here and I met this girl. According to her and according to the story I heard, the girl was pregnant. She's from Delta State, right? She was pregnant and they carried her from Delta State. One pastor carried her from Delta State and brought her to one woman in this village. This is Mbano, Umopara Ugiri Mbano. They brought her here because those people, the family did not have kids. So they were like, if the girl should give birth, they will take care of her. Now, after the girl gave birth, they threw the girl out. You they go to your auntie house? I don't go there. They go there. So if you go there, what should they do? Mark ticket. No, good. You go do waiting. No, it's there. Go lock the door. No, go enter there. I'm go agree make you enter. I go knock the door. You get no good. No open. I come off for the gate. She they beat you. She know they agree you see your pikin. So since she gave birth to the child, the lady has been able to help the lady. She has been sleeping outside, right? Which side where you they sleep? You say you they sleep for where? For backyard. For backyard. That place where you go today. That place where you go today. Now that place you they sleep. Good morning, ma. Good morning. Sorry, ma. How are you? So for that place where you go today, now where you they sleep. So who can they give you clothes where you they wear? So until cashier. Until cashier. Now I give you the clothes. Can you get this one? She they feed you. She know they give you food. So how you can't take the chop? I feel they give you. If they give you, they will come sleep with you. No, but until dress. But why they allow those boys they sleep with you? When they come you? When they call me? If they call you, you go meet them. I will say no. That's how I'm going like that. No, so. No, I don't allow anybody to sleep with you again, yeah? Do you hear? Till I come up for you, not allow anybody to sleep with you again. You hear me? Do you hear me? Listen to me. Don't allow anybody to sleep with you again. So what do you want make I do for you now? Me? What you? Rent house. But rent house for me. I should rent house for you. Then Palo and room. Then come do waiting. I'm finish record. I think that we'll see. Come at. Over small. Your pikin don't come. Your pikin don't come. You go sleep together. I go carry the pikin for you. You want make I carry the pikin for you? You won't carry your pikin. So since when you born, your auntie don't allow you make you see the pikin. No. See him before. I don't see him. You don't see him before. So where you see him? I don't see him too much. I don't see him before. I don't see him before. But your pikin know where now, ba? I know you go there again. Because they know they allow you come there. Please, guys. I don't know, but
this girl, at this point, she need medical attention because she's not mentally okay. According to the people, they say when this girl came here, she was okay, but immediately she gave birth and they threw her out. Postpartum depression and a lot of things, trauma. The thing just made the girl to lose everything. Like, she's mentally unstable now and she needs help. This one I would call an iPhone 14 Pro Max. I will kind of give you. If you enter that place, you go the fear. See no be favor be this. You do sabi. So how many persons say them? They make I write their name so that you will go carry them. The boys, those ones will be say they do you that bad thing. How many don't run? 2 don't run. 2 don't run. Remain 4. Remain 4. There's plenty now. 2 don't run. You know the house of the 4 where remain. If you know their house now, where did they carry you go? Okay. Now papa them or young boys. Papa. Now papa oh. Hey. What thing they buy for? What thing they buy for you? When they buy Don't they give you anything? You go just carry it to us. When you join, they get tell you. And the time yeah, they go. Eh? Go tell me they go. After you not do finish. Hey. You know, but you don't learn about it. I don't learn, but now they teach me now. Jeff hand. But now you they go meet them and then they come call you. Now the man they come. How many times I don't join? I don't count them. You plenty. But you carry us home. Come look at Naim. I stay with her. One day, before I call ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu esi eme ya na-enyere anyị ebumnuche gị otu iso ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo apịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ihe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.